you say stand up in Igbo? Bilioto. How do you say sit down? Nọdụ ala. Eat your food. Rie nri gị. Wash the plate. Saa efere ahụ. How do you say take your bath? Saa ahụ maọbụ gaa saa ahụ. How do you say brush your teeth? Saa eze gị. How do you say wash your clothes? Saa efe gị. How do you say tie your shoe? Kechie eriri ụkwụ gị. Kechie akpụkpọ ụkwụ gị. How do you say comb your hair? Bọọ isi gị. How do you say remove your clothes? Yipụ efe gị. Turn on the TV. Gbanye igwe onyonyo. How do you say help me get my bag? Biko gaa wetere m akpa m. How do you say can you cook for me this night? Biko ị ga-esitụrụ m nri n'abalị a? How do you say I want to do this night? I want to. Achọrọ m ime mekwe. Emebikwala m biko. Achọrọ m ime mekwe.